oya mbirike alụsi egwu onye mwere oke bụ obele nwa na-atụpụta na mmụazị anyị abịakwa ọzọ maka ndị bụrụ ebu ga ejiga na nke a maka na ndị na-eme mma obodo na-akwụ ya ma ndị na-eme njọ n'obodo obodo na-akwụ ya gwanụ anyị ganụ ka aja merụ ndị chi mere ife ọma ya bụ ndị bụrụ ebu ndị bụrụ ebu ndị bụrụ ebu mma ndị bụrụ ebu ndị bụrụ ebu mmanwụ ike ndị bụrụ ebu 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 odogwu ndị bụrụ ebu ndị bụrụ ebu ye ndị bụrụ ebu ndị bụrụ ebu mma ndị bụrụ ebu ndị bụrụ ebu mmanwụ ike ndị bụrụ ebu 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 odogwu ndị bụrụ ebu ndị bụrụ ebu ye kedu ife anyị ga-eme ka ọwa dị mma kedu ife anyị ga-eme ka ọwa dị mma ịmara ome mmadụ emelụ n'ọnwụ ya mma onye eme njọ onye na njọ yi ife yoluchi n'ọma ọlụ ya ife yoluchi n'ọma ọlụ ya obodo chi bụ ọgwụ mmụọ n'elu ụwa ịgba ọsọ nga gba ọsọ na ụfọdụ na-eti egwu n'elu ụwa ụfọdụ na-alụ ọla ka n'elu ụwa ụmụnne m ụfọdụ na-alụ ọbịa n'elu ụwa kechi nyere onyenya ka o ji eko kechi nyere onyenya ka o ji eko obodo chi bụ ọgwụ mụ na nna m gọrọ m ya gboo ije n'ụwa mụ n'ije n'ụwa ọbịa salibe dịka ọkọ igbo aka ahịa tụkwara dịka aka ahịa gụlọ ọkọ igbo aka ahịa tụkwara dịka ide mmehie mgba dịka ọlọhụ aka ahịa tụkwara dịka aka mgbali gịrị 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 ọba ọ na-elemere ndị bụrụ ebu ndị bụrụ ebu mmanwụ ike ndị bụrụ ebu ndị bụrụ ebu ndị bụrụ ebu ndị bụrụ ebu na-alụnụ ndị bụrụ ebu ndị bụrụ ebu ndị bụrụ ebu ndị bụrụ ebu na-alụ ndị bụrụ ebu ndị bụrụ ebu ye kedu ndị anyị na-ekwu n'ụwa ọna ndị ka anyị na-ekwu n'ụwa ụmụnne m ndị na-eme mma fa na-eme mma ndị mmemme ọgọ na-egwu baka anyị ka na-akpọliwe obonye okonye anyị hụrụ eseli ego onye agụleri eseli ego eseli udo eseli ndị igbo eseli udo nwa agụleri daalụ adịgide je darụ nwa mmelọgọ oji ego ama ọgọ na-ekere oji moto ama ọgọ ekere gị oju na ama ọgọ na-ekere gị mmanwụ ike eselu ekere gị eselu na-ekere gị odogwu mmanwụ patisi nwa bụ nwanne na-ekere gị mmanwụ ike adịgide je darụ n'ịba bi mere ụmụ erike odogwu ị na-atụ m kaachị mgbe o ji sọị nwanne galaba n'ochi gị nyere ya eseli ego nwa bụla egbo odogwu mmanwụ eseli igbo niile onye bụla egbo nne ya dalụ n'ịba bi mere alụsi egwu dalụ n'ochi kwuru dalụ chine ke maka eze nwanyị Oriakụ ga-enekwalụ m chief eze ben nwa bụ nwanne onye pawa eze ben mmanwụ ekere nke odogwu mmanwụ daalụ onye bụla ebu n'obugo n'elu ụwa odogwu eze ben daalụ eze ben mmanwụ ekere nke odogwu mmanwụ na n'oke egwu na-ara ndị bụla ebu na n'oke egwu na-ara onye bụla eri na-eti egwu
egwu na-eti nnochi mụziri ya akwa na akwala ọmalụ akwa mụ na ebe nnochi mụtiri m nya bụ akwa ụlaka mụ na-ekere gị ụlaka mụ na-ekere gị ibe onye na-emenya ya ọbachie ihe ọta chukwu ọ dịịlị gị mma ụfọdụ na-eti egwu dị n'ụwa mana egwu bụ adaga abịa dị n'ụwa ụmụnna m ụmụnne ka ahụ iwu egwu egwu gwa m nya ka ahụ ịgba bụ na ị na-eme ihe ọbachi gị dogo nke ihe ọbachi gị ihe ọbachi gị nọ dịịlị gị mma ije n'ọha mụ n'ije n'ụwa ejem ije mụ na-ejem ije ụmụnne m ejem ije mụ na Malaysia njenje amaka mma dị n'ụwa onye ije mụ nọkọ ọnya wive onye njenje mụ nọkọ ọnya wive malive ndị mbịa niile ndekele mụ ndị mbịa niile ndekele mụ talụni ije n'ụwa odogwu nekere gị odogwu nwa odogwu aka na-alụ bụ ọkụ nwa mụrụ ịbụ odogwu n'ebe anyị mebere ike alụ aka na-alụ ekwu asị gị deje alụ n'ebe abụ mere anyị zụlọ keme mma dị n'ụwa anyị zụlọ keme mma mụdị ndị Igbo anyị chikiti bịa mụdị ndị Igbo na-alụ odogwu mụdị ndị Igbo kene nwame lọgọ ọbịa odigbo nwame lọgọ odogwu nwame lọgọ odigbo nwa odogwu aka na-abịa ịchaka odogwu mmalụ aka hidalụ ọbịala mma niile niile siri ike odigbo nekere egwu nwa naba mmuleri banye egwu nwa naba mmuleri nnute mmuleri njezu ụtọ ịmọma onye n'ụka m okwuru eze m ododogwu ekere gị odogwu nwa igwe ọraje odogwu ekere gị igwe ọraje kingdom power eze m odo mmanwụ ekere gị daalụ ọrụ odogwu eze m odo odogwu eze m odo daalụ odogwu gị bụ former chairman na nwanne dị namba Press Club of Nigeria oji agwa eme ọgọ na orichi nnechi nna nwanne oji agwa eme ọgọ na-ekere gị oji agwa eme ọgọ na-ekere gị ezi nwanne m odogwu eze m odo eze m odo gị bụ group chairman Okes Enterprises Nigeria Gibukwa CEO Ezedon Investment Malaga Ibonye na-emenya mmesi ike ị na-eme ma imesi ike mana ọmemma na-emelụ n'ọnwụ ya mma ị na-eme njọ nke imesi ike ụmụnne m ibonye na-eme nnọbịa ka eji ga-egbu onye ịma na ome njọ na-emeli n'ọnwụ ya egwu na-eji nnochi ikuziri ya egwu mụ na-eji nnukwu oge echi egwu nwa anabaja na anachala ikilike eze dibịa na-ekere gị n'achala ikilike eze dibịa na-ekere gị na anachala dogo nwame lọgọ dogo dekere gị dogo Daniel ikilike ọgwụ nwachala isi ego nwa anabaja na ọkụzụ ndị ebili bụ ọgada n'elu ụwa ka anyị naba ka anyị kene ọgwụ ụlọ ọka nnekere gị ọgwụlọ ọkasịa mma bụ ụlọ ebe odogwu mmanwụ ọgwụlọ ọka nnekere gị n'ọkụzụ chairman ọkụzụ Central Motor Park
kene nwanne mọgọ ka ọ bịa ego nwa naba na n'ibite dunu ego nwa naba na n'ibite dunu ka je kene nwanne nwanne lọgọ dogo nwanne lọgọ Donatus odogo ekere gị nwakwọ igwe dibịa odogo nekere gị igwe dibịa mmanwụ ike nekere gị igwe dibịa dogo nekere gị igwe dibịa nwa nkwụbara onye kwudelu nna ya bụkwara chukwu anya ka anyị jee kene nwa melọgọ ka ọ bịa tụọla emesi odogo ekere gị na kuleri dogo tụọla emesi chukwu emeka nekere gị obere nwa mmesi odogo nwa welu mmesi odogo nwa welu mmesi odogo ọnya kuleri ọba kedu maka ogbuebi akuli chinedu wisdom ogbuebi nekere gị akuli odogo onye bụrụ egbo daalụ ọrụ ejemije mmo na n'ibene ejemije mmo na n'ibene akuli odogo nwanne m bịalịa akuli odogo nwanne m bịalụ mmehụ mma odogo akuli ndị Igbo akuli ọba egwu eruo n'oge egwu elu egwu eruo n'oge egwu elu egwu eruo n'oge egwu elu ka anyị jee kene nwanne nwanne lọgọ ka ọ bịa oligosu niile nekere gị ọkụ mmụọ nsọ bụghị ndị Igbo ọkụ mmụọ nsọ nekere gị ọkụ mmụọ nsọ nekere gị adịghị ndeje daalụ n'ịba bi merụ m erike ndeje daalụ ọkụ ndị Igbo ọkụ mmụọ nsọ ke maka bicho odogwu chinedu odogo ekere gị nwe ma dogo obi gị ndị Igbo bicho odogo ekere gị ebi Igbo adịghị ndeje daalụ n'ịba bi merụ m erike ndeje daalụ n'ọlụ abị lụrụ m kedu maka ọjọkpọ kalinka ọjọkpọ nwanne ịnịa kedu maka kuriji belo